Hello? Hello. Hello, you're not one. This is customer care representative. I'm calling from your bank. Hello? From bank team? Yes. Hello, bank call Diamond, call Access, call UBA, call Zenith, call GTB, call DSTV bank. Hello, call wow. Oh, and Access. I got your message immediately. Had there me through your bank reference. So now I got bomb time. Hey, on the ball, no. Why not? Because imana government na-eke ego. Government ko ba for Kempo Prap. Government na-eke ego. Maka ọrịa ndị furu ugbu. Government na-eke ego maka coronavirus a na-eke 40,000 naira. Eliza Nemo. Ebe 40,000 ta. Hey, Therefor who go to your community. Oh, to Eliza Nedunnego. Hey, atola ha atụmatụ ọma. Gọọmenti unu gbalịala. O me agachete m. Ledinu mo the list person on the list. So, because I na send the account number gị. Then he send the BVN number gị. Okay, mkpa account detail mo mkpa BVN. Mkpa BVN. BVN. Okay. Yes. On. Account number kwanne. Ọ ihe m chọrọ ịkpọrọ gị ugbu a. Ngwano 111. It's 111. Ọ bụ account number ka m kwuru. Ọkwa na account number ka m kpọgara gị ihe ụda. 111. Yes. 222. Hello, access ka m kwuru. Asị gị kpọọ account number access ka m kwuru. Ọ bụ access, ọ ya mmege ga access ya. Ọ bụ ta si nye me. Okay. Butite ọ ihe ka m na-eje ewere ego na bank. 222 444 ngwa ka anyị ga na not ebe ọ wụsa. Not. Not. Not ọzọ ahụ. Biko kedu ihe ahụ si na ha ga-awụ? Aha m ọwụ ndị wayo ala agba ọsọ. Ala agba ọsọ? Ị hụrụ ọga adịrị gị na mma n'elu owe bịara? O nwechikwa n'ike ịdịrị gị ma ụwa gị ụwa asaa. Ị hụrụ otu dị na egbe eluigwe ga-agbagbu gị esi na isolation center mapụta otu akụgbu oge gị. Katapila ga-akwọrịa gị na ọ ga-esi n'ime Sahara desert apụta otu eburu ozu ga-egbukpo ya. In fact, COVID-19 ga-egbu gị gbuo family gị generation gị kọwụlụ apụtara ụwa COVID-19 egbuo ha. Ala agba ọsọ? Ihe ga-echikwa enu gị iko. O shierere ga-eshiere ihe ọrịrị gị mma gị na-etu onye ị ga-egwu wayo. Onye oshi ị na-arụ na bankị. Cemetery ka ị ga-arụ very soon ga ga-eli gị na cemetery gị yaramazie nga anụ ọhịa. Ụmụ ụwa ga-agbakọ otu a jụọ ga-ele ebe chi gị ọnwụ. Ị ga-atagide ahụhụ ihu gị ga-atagide ahụhụ otu a gị jụọ onwe gị ele ihe mere ole. Ọ rịrịla gị mma gị na-etu onye ị ga-egwu wayo. Gị chọcha onye ị ga-egwu wayo ya wụrụ nwa afọ Igbo amụchiri ike. Nwa afọ Imo steeti amụrụ kpọọ mkpọkịrị kpọọ gengem. Gị bịara iji 40,000 nkịtị. Onye ga-enye m 40,000 ndị ogbenye ọnọdụ n'ezinụlọ unu. Onye oshi. Echekwa m mmadụ ka m kpọga ma m na ọwụ anụ ụkwụ erie onye agụrụ. Onye oshi olori buru ka ọmọ karawo ihe wo karawo amụrụ ọba. Hello bịa gwuo wayo. Stupid element. Gị leta onye ị ga-egwu ya wuru onye Igbo. Asị gị na ndị Igbo na anyị nwere akpịrị ego. Anyị na-agba mbọ gbata ego ka we don't depend on people. We hustle on our own and we get our money. All our resources and our resources. Ọ anyị na-eji aka ya akpata ya. Ị ga-abịa gị were fonu nkịtị. Ị ga-egwu nwe gọọmenti ga-enye m 40,000. Detela gọọmenti. Ndị ọrụ ọrụ under gọọmenti enyebeghị ego ya wụrụ mmadụ ndị na-enweghị ihe gbasara gọọmenti. Ka unu ga-enye 40,000 m ji eri nri. Ma COVID ka ụnọ nọrọ ka ha bupụtara ka ha kesara. Si ya gaa n'ụwa niile egbusiwara ha ndị mmadụ ka ha ji nwa ọkwa na kingdom ha. Ya wụrụzie mụ ka unu ga-enye 40,000 m ji eri nri. Kama agụ na-egbuo m garị na aga m aṅụ ga isi gbuo m na-asị isi kpuru m n'anya ọma. Ibiri egwu ngwa ihe na-arụ na Access Bank. Ụmụazị ibe gị nwụrụ anwụ gbakọkwa mitin n'isi gị. Ewu ya akwa. Imagine ekpọrọ gị BDN m nye gị my checkbook. Ị ga-eji aga ịdọrọ ọnwụgwọ. Ee, ọzọ Igbo ndụ ịhụọna m n'anya. Icheta na Naịjirịa onye ha ga-akwụrụ ụgwọ ya wụrụ mmi. Ahụdụghị ndị ugwu ebe ke ha na ndị ji ọtọriti nye ha ya mmikpu unu chetara. Kama ọ na-enwedukwe breko gbapịa gị anya. Enwe ndị ọ ga-awụrụ ugbo ha ama n'ọnya. Asị gị na-esi na bank a ga-enye gị 40,000 gị kweta maka ya luzgad onwe onye ọbụla kwesịrị ịmụrụ anya
akụ na-ebe a ji uwe onye Igbo na-agba mbọ o ji ebe azụ oke arụsị China ha eleghe katapila kwọrịa kwa agụ ebe ọbụla ị nọ stupid element chọchọ onye ga-egwu ya mme ka iji nye gị BVZ ị ga-ete ndịrị m 40,000 m ji enini agụrụkwu egwu na ezinụlọ gboo Imagine